na-azụ ụka na-ada egwu onwe na ọ na-esi ilu n'ite tata na-ekene m unu kene ọra Umu-Okpu Ezumezu Umu-Okpu ya na-azụ ụka na-ada egwu ọnwa ite ka ọ na-esili unu ọya gbogote ite ka ọ na-esili unu Umu-Okpu ya na wee sị na ekene ọra Umu-Okpu Ezumezu Umu-Okpu ya na-azụ ụka ndusi be nna ndusi Ikwunne ndị na-adịghị amoosu ndị na-aghasali ya ihe ndị na-emebiri ihe ndị na-agbụ ya ụgwọ wee sị na tata ọ na-esili unu ite na anyị si na isi aghazi awụ ya iri mechiri ụgha na mbịa ose na-abịa ya na-adụli ya ise ekute ikudu mma ọ na-aghado ụwa mma ọ na-aghado obodo mma a si ajọ nne ya na mbịa o buru esie ike aka nkụcha isi na ana mbịa aka agha na-akụta ego a si arụ na abụọ ọdụ na ọ ghara ichu n'udo na ọṅụ ajọ eche nwoke ajọ eche nwaanyị ebe ncha niile ya ana a si na ihe owu ebumnobi banye ka unu ya eji gọzie anyị si ọ na-eme n'iru na ọ ga na-anọ n'azụ ọmụma aka ukwu ya na si ukwu na iji abụli odo n'igwe ebe ọbụla ọ nọ ihe ọma mere wee si eke oye abụ nkwọ wee si ihe ọbụla ruo ajọ iwe ka anyị na-asị na ọ ga-ana Umu-Okpu n'iwu ka ọ na-eche unu ya bụ nwa unu ọya na-enyeburu ka i wee kpee ile ọma n'oge bụ azụ ụka anyị ada egwu ọnwụ n'ọta ka ị na-esili Umu-Okpu be nna gị ọta ka m na-esili Umu-Okpu be nna na Umu-Okpu Ikwunne m na Ezumezu Umu-Okpu gị na ba na abụọ Umu-Okpu m na bayi ka ba bịa lie iwe n'aka ya ka ba chụwaghị ndị amoosu chụwaghị ndị amagba chụwaghị ndị ajọ ọgwụ chụwaghị iwu uke chụwaghị iru ọrụ akwụ iwe ọma ka ị na-ayọ ka ọ batara nzu abịa ka ị nwee ụlọ ka ezinụlọ gụrụ zuru ka ezinụlọ m guzo ka arụdo gị ụmụ m mma dị ikwu na ibe gị mma ndị na-echele gị ezigbo echi iwe ọma mebelu ma onye si na iwe ọma ghara iwe ọma nke ya gbalị ọsọ n'ọnya bụ ibe na-ayọ babụ Umu-Okpu ite ihe esili wa tata ka ọ bụ gị na ba na-abụ odo isichelu bụ ite aba meghelu gị ụzọ ka ndị kpọrọ gị asị fụwa m n'anya ndị ya enyere gị aka ka ha pụta gị n'ọnya ibe na-agọ ibe niile dị mma ka ị na-ayọba nke bụ ajọ ibe ka ọ gbaa aka n'ọnya ka ị na-agọ o mete ka o vuru ọbịa ya egbu mgbukwu onwe ise anyị ọgbọ ka o ji kpọọ ọgbọ ka o ji adị ekenele unu ọrụ Umu-Okpu ya na-azụ ụka anyị ada egwu ọnwa oyi anyị kenele unu na ya bụ nwa unu nwaanyị ya bụ azụ ụka n'okpechekwanụ ka o nwere ike wee si n'ọnụ ọrụ Umu-Okpu Ezumezu Umu-Okpu ndusi be nna ndusi Ikwunne ya na-azụ ụka n'ihi na ndusi Ikwunne na Ikwunne nna a sị ka unu bịa tụọ nzuo na ọmụ nwa bụ Chibuzo onwe nwe ya egwu ọnwa bụ Mmiri Enwilo Ozoigbondu aka ji ọgụgụ ebe na aja Egbenamma eji egbu Ndilo a sị nọọ nwanne nwaanyị ka ọ wee si unu wara ndị ichie be nna na ndị ichie Ikwunne ọ gbagolu na aja
n'ọnya bụ ite ahụ unu na-awụ ya anya ka ọ na-esili unu ewu ya otu echiche ite nwa ka ndụ bụrụ nke ya arụ isi ike bụrụ nke ya ọganihu abụrụ nke ya ya na ezinụlọ ya na di ya atọwa ụtọ di na nwunye ya na ụmụ ya atọwa ụtọ nne na nwa ụmụ ya na di ya atọwa ụtọ nna na nwa onye agwala okwu ọnụ onye agwala isi elu ọrụ ana ndị anya gbadu n'elu ya lụọ ana na nke ọ na-eme ka ọ gazie biznes ọ na-eme ya gazie ebe ọ na-abịa chọrọ ya chere ọzọ ọrịa ya nwee ụlọ ume emeziri ihe eyizina ya arụ ọkụ na ajọ mmadụ na-ara aka na ajọ mmụọ rara aka mana o si na ọ ghara ara na o tinye isi o were isi wee mee ebe a na-eme n'ọgbọ ka anyị ji gị ọgbọ ka o ji adịla unu bụ ọrụ ụmụ ọkpụkpụ unu niile tụọ nzu anyị si na ume aghara emi ehihie ahịa akwa na ehi nwe ọbịa ya egbu onwe na ọ were ajọ ọgwụ o meteghị na ọrịa ebu wee si na-edo ka nji wee si na ọ ga-ebu oli oyi na eke ọ ga-ebu olie na oyi ọ ga-ebu olie na abụ ọ ga-ebukwa elie na nkwụ ọrụ ụmụ ọkpụ na unu niile ya atụọ nzu tụọ edo ka ọ bụrụ unu na odo n'igwugwu nke o mere ka ọ gazie na ọbịa ya egbu onwe na ọrụ ajọ ọgwụ wee si na m ekene unu bụ ụmụ ọkpụ na ọjị ka m ji n'aka wee sị na ọjị ya abụli ọjị iwe ọmarụ ọjị iru ọmarụ ọjị nrata oke ọjị ya achụgharịa ndị ilo ọjị ya achụlịa ndị amoosu ọjị ya achụlịa ndị amagba ọjị ya achụlịa ndị ajọ ọgwụ dị ike nsi na aja sosaiti nwoke sosaiti nwaanyị anyị sị na ọnya iwe ọjị ya eme ọjị ya ewetali ọnụnụ eme iwe ọ na-eme agaziwo ọjị ya bụ ọjị awele ọjị nrata ezigbo oke ọjị oji ya abụrụ adụ nnekwu ọjị ya emie oke iwe niile bụ iwe ọma ọ na ya wee fụtali eweta na ọjị n'otu ata n'ido na-agbachikwu na ndị ana na ezumezu ụmụ ọkpụ niile ka ọ lee nọ n'ọrụ anyị si na ọjị ọ na-awa alụ ya bụ ụmụ ọkpụ ya na ya na-abụọ iwe azụ ụka na adị egbu ọnwụ na ụmụ ọkpụ be nna ya na Ikwunne anyị si na ọjị ọ na-enye ụmụ si kedu udo obi adịkwa ọ sị na ya bụ ọjị na ọdụ mma na iwe a na-ekwu na oghe anya oghe na iwe a na-ekwu oghe anya oghe na ọjị ya dị mma anyị sị na anyị kenele unu ụmụ ọkpụ ezumezu ụmụ ọkpụ ọrụ ụmụ ọkpụ ya na ọ bụrụ ọsọ unu ụmụ ọkpụ ghata na unu nwere ndị ichie ndị unu na aba na abụọ wee sị na anyị ga-enye unu ụmụ ọkpụ be nna na ụmụ ọkpụ si Ikwunne na oke ka anyị ga-enye unu na oke unu wee sị ile ọma ka eji na-eji aga n'ogwu a sị unu nwoke bụrụ ya na nwa abụrụ ya ndị ya enyela ya aka anya chọrọ ndị aka owere ọbịa ya egbu onwe na ọ bụrụ ajọ ọgwụ wee sị na anyị kenele unu na mụ nwa bụ onye ichie ya ewenụta ọya wolu ekene m ụmụ ọkpụ ekene m ezumezu ụmụ ọkpụ si na ngwube egwu ọnwa agbụ ezumezu ụmụ ọkpụ si na ngwube a na Jembe Joseph mmadụ ya na Azụka nwụ na-esiri unu ite wee si nne m ya ka unu ṅụọ na eke ṅụọ na oye ṅụọ na abụ ṅụọ na nkwụ anyị si ume eme na iyi eyinye ya emekwu na anyị anyị si na o wetakwa nnukwu ndị ichie unu bụ ndị ichie unu na-aba na abụọ ndị ichie ya na unu bụ ụmụ ọkpụ ya na mmịa ndị ichie ka unu ṅụọ na eko ṅụọ na oye ṅụọ na abụ ṅụọ na nkwọ anyị si ume eme na iyi aghara na eyi nye ọbịa ya egbu unu na ọrụ ajọ anyị si na ọdụ ka eji eme mmụọ ma wee sị na anyị awa elu unu ji na aweta ọta abịachanyeli eji na ọnya bụ iwe anyị na-ekwu ọka ọdụ ọnne na aweta ọtọ abịachanyeli eji ekene m ọrụ ụmụ ọkpụ
Ezumezu Umu-Okpu ndị si be nna bụ na ngwube egwu ọnwa agbe na ndị si na be ngwulube Anajemba Joseph mmadụ ekwulu ọnụ ugbu a gụnwekoro a sị na nke bụ nnekwu nyara azụ ka nwa unu ji esili unu ite wee sị na tata dị ire na eji were akpụcha afọ ya iri isi ike irele a sị m na ajọ ire ka ọra anya aka ajọ nni ahụ nke ọ na-eli na nlọ ma nke ajọ nlọ pancha niile ga-afụ onye ọbụla na-agwọ ọrịa ọgwụ bụ awele ka ọ na-enye onye ahịa atọ n'ọgwụ na-agwọ ọgwụ ọ na-akpata ego anọghịbe anyị kwa aka nkụcha ise nara o busie enyi ike a sị m na ime ọdụ na ọ ya lifu n'odo n'ibu nke ahụ nke dụba n'obu na ọya kunu ga-emelụ ya unu iji ya ahụli odo n'ibu ọ ya tụgharịa na asị na ọ na-eme n'iru na ọ ga na-anọ n'azụ maka ụkwụ ya na ebe ọbụla ọ na iwe ọma mere ebe ọbụla ọ zọrọ ụkwụ iwe ọma sorie na isi eke oye abụọ nkwọ anyị si ọgbọ ka anyị ji kpie ọgbọ ka o ji ya dụ n'elu anyị ji oge na anyị ji ọgbọ na anyị ji emere gịnị n'ọrịa anyị kwuru ka o wesoro na ọgbọ lee nọ anyị si unu bụ Umu-Okpu na-ekwenụ nri ka unu libe ọtụ nke ewu na nyere anyị na-ekwu iwe ọma bụ oke azụ ụkanị ka o lubi ya aka oke ekwesịghị chọọ onye aka oli nwoke chọọ onye aka oli mete ebulu nke ka ọ na-achụ ya ahụ kwesịrị ya aka oli nwoke aka oli nwaanyị agbalị ọsọ ndị sị ka ha nọgbuo ya na unu ya anọgbuo abụ ndị n'otu a na-akwa na-agba mma ekwu bụ ọbụla ọ nọ iwe ọma chọrọ ya jere iwe anyị na-ekwu iwe ọma chọrọ ya jere iwe ọma ahụ ka a na-aṅụ n'onwe ajụghị ya ejebela onwe n'iwe anyị na-ekwu bụ ka ndụ dụba chụgharịa ndị ilo ụchụ ka ọ na-enye ime ọdụ ọ sị na ọ ya litu n'odo n'ibu ajọ nwoke aghara abịa ajọ nwaanyị aghara abịa nọ ya onye ka anyị gọrọ n'ọgbọ na-akwa na-eje na-eje n'ihe a na-ekwu iwe anyị na-ekwu ka iwe dụwa mma na-ekwu ọgbọ ka anyị na-ekwu ọgbọ ka eji ana na ọ ga-adụla ya ndị si kawa nọgbu onye ha sị na n'ụmụ Umu-Okpu ha nọgbuwa bụ ndị na ndụ ya bụ azụ ụka ada egwu ọrụ si n'ụmụ Umu-Okpu ha nọgbuwa n'eke nọgbuwa n'ụlọ nọgbuwa n'ala nọgbuwa na nkwụ n'ọrụ anyị anyị si n'ọrụ ka anyị kwuru n'isi ụmụ ya nọgbuwa bụ ndị egbu onwe ego oyibo na-abịa ego oyibo na-abịa anyị si na anyị kenele unu Umu-Okpu anyị si na anyị kenele unu